Chi efo, Chukwu Okike Abịama, a sị na agụpe ụzọ agụpe ọnụ, Na anaghị akpa isi ntutu mkpa. Nwata na-azaghị oku nne, ndịdo onye ọ ya aza. Agbụsị gbaa ana ya na onye anamedo nwanne nọọ ikpe na-abụ ka nwa ehu ji aṅụ nne ya ara. Chukwu Okike, anyị akpọkuo ogu na this new month anọ, wee na-asị na ibe anyị na-ayọkwa n'ụwa ibe ọma, ndụ mmiri, ndụ azụ, wee na-asị na nwa afọ Igbo ogbuo n'ihu ya bute mma, ogbuo n'azụ ya bute mma, ogbuo ekwe n'akụkụ ya bute mma, ebe ọ na ogbu na ya bute mma. Aga n'ihu ka anyị na-ayọ, wee na-asị na onye ọra sị na-abụcha abụdo ụmụ Igbo na ibe ụmụ Igbo na-eme ihe na-agaziri ihe, a sị na nke ya akwụrụ nke anyị agata gabee ya ọkwụ n'ezi eche anyị ata ya aṅụ ya mmiri, wee na-asị na onye ụgha na ụgha na ibe anakwa na-efunarị ya na dịgonarịrị onye ụgwọ na-egbu ọjị mgbe ụgbọ ji bịa ọwụrụ ọkụ na udene nwa ya na-aya ahụ, sị na ibe ọ na menụ dị ya ahụ mma, nwa ya nwa anwa ọwụrụ anụ ọdụghụkwanụ ọnwụrụ nwa ya ama ka enyi ya taha ije ngara ya abịa n'ahụ. Chukwu na asị na anyị enwe ego na ndị ọgbọ anyị enwe ego, anyị alụkwe n'ụlọ na ndị ọgbọ anyị alụwago, anyị agbakwanụ moto na ndị ọgbọ anyị agbago moto, anyị anụkwara nwaanyị na ndị ọgbọ anyị anụwago, and anyị ha nwụ na ndị ọgbọ anyị anwụwana. A na-asị ndụ mmiri, ndụ azụ, ibe akụ akụ, ibe enwe enwe n'isi ụmụ Igbo n'afọ a. Chukwu Okike Abịa ma ndị elu na ndị ala. Ise, ya gazie.